Ọ dịghị ihe a kacha kparịa n'ala Igbo karịa ekwensu. Ọ eziokwu na akparịrị mmiri, mana agbara kacha kparịa bụ ekwensu. Ewele m ntị onye Igbo na obi onye Igbo, were anya onye Igbo tinye anya na akpala, achọpụtala ekwensu wụ otu agbara nyere ndị Igbo aka kpuchie ha n'aka nwa Britain mgbe a lụrụ agha ekumeku. Biko, otu ihe ọma ị ga-emere onwe gị dịka onye Igbo wụ gbalịa na-agụ akụkọ gị, nkọwa ụlọ gị jiri dị nke ndị Igbo ndị gboo. Anyị eteela ebe a. Isiokwu m n'ụbọchị nke taa bụ arụrụ ala. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo Igbo, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ o. Arụrụ ala, a sị gị biko dododo, were ntị onye Igbo, l'obi onye Igbo. Ọ wụla ịpụta ụwa, ebe ọ wụla ị bịara ụwa, ị meghị omenala ebe ahụ ị bịara, ị sọghị nsọ ala ebe ahụ ị bịara, ị kweghara gị iwu ala ahụ ugwu, ị bịara ịrụ ala ahụ, tụsa ya ma ọ dịghị mma. Eziokwu bụ ilu. Igbo mma mma nụ.